Ife ọbụla ị na-eme n'ụwa bụ ezi ife. Nwanne m, ị nọ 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 ije onwe gị ike. Ọ dịrọ mfe, n'ihi na ngwere si n'enu ọjị daa, negharị anya, negharị anya, kwee n'isi. Ife ọ pụta bụ na ọ bụrụ na mmadụ aja gị ike, jụọ onwe gị ike. Ije nwoke n'ụwa siri ike. Ife nwoke na-afụ n'ụwa erika. Onye kpatara nwoke gbagido mbọ, gbagido mbọ, ọ dị ka ọ naghị agbata ife, mana ịgbagido mbọ n'anya n'ife ị na-eme, fụ n'ezi ife. Nwanne, jụọ onwe gị ike. N'ihi na ụwa a bụ ofu mbịa ka a na-abịa ya. Ka anyị ga gbaa mbọ ka ọ wee dịrị ụmụ Igbo na mma.